ụmụnne m ana m ekene onye ọbụla aha m brother Paul Chigbo a sị ka anyị wetakwara unu ife gbasara Lion Business Park ịma na o tee na anyị kwudebe maka ya ụfọdụ na-akpọzi n'ekwentị na-ajụ na ọrụ ọ na-agazikwa mana ndị niile nọ na group over 600 investors na group mana ọrụ na-aga o nwere ife anyị na-eche kpatara na anyị abịabịara maka ife anyị na gọvanọ kpasị iri a na-achọ ịrụnụ kịta ọrụ niile ebidowego ma ịba na estate ka ndị mmadụ bidoro bụ ụlọ over 200 and something anọrụgo standby ọ dịghọ ka esteti ya ba ndị mmadụ gosi ya na Okeke amarọ na Okafọ goro ana Okafọ amahụ na Nwankwọ goro ana ọ dịrọ ka ya enwego existing 600 and something members na-arụ shops na-arụ warehouses enwe na up to 6 factories na-arụ ọrụ now ife abụkwa the space of 2 years ka m na-agwa unu then I ji almost 13 to 14 buildings now enwere 3 companies n'ebe ahụ estate developers God's Agenda Production na ya God's Agenda Real Estate Ventures then enwere other 2 companies n'ebe ahụ ha na-arụ shops ha na-arụ warehouses then residential God's Agenda Real Estate Ventures nọkwa dia now kedu ife ị na-eche nwanne m maka na oke agwụwakwana ọkwa ofeke bụ onye amụrụ mgbe ekere nkwa ụkwa ị na-ekwu anya ị ga-afụ na ndị senators abịagokwu ebe ahụ izu ụka one ma one gara aga South East Development Commission ozugbo a revive kwara ya kwutekwa maka ya welu inaugurate ya ha gbaa ụkwụ ebe ahụ maka ha amarụgo na ife abụ dị industrial hub enwere ebe dị ka ya n'Africa etinyela m mkpu ya ofu ahụ na ụma ọ na-eje ahụ na-agbakịta na-eti mkpu ya ndị fụrụ ụzọ n'oge ndị chọrọ ichute mmiri doro edo were ụtụtụ wee bịa maka ụtụtụ bụ afịa oh yes ịgụọ first page akwụkwọ ọ dị interesting ịma na ị agụrụ other pages mana first page akwụkwọ nwee error ịma na nsogbu dị ọtụtụ ebe ka anyị ada arụ such gigantic project ndị mmadụ abido kọba ije na redio asị gị caveat emptor ga cross kwa na this land is not for sale 4 communities dị involved enwebara story maka everything dey well structured everything dey captured everybody is involved enwe sense of inclusiveness in ya 2,000 hectares of land ife abụ city ka anyị na-alụ ife abụ ebe enwere ebe dị ka ya n'Africa mara ebe ese master plan ya 4 times tupu enweta ife anyị na-achọ ka ejecha na China jee na Dubai ebe niile ama nọ ndị abụ top notch n'ife a na-alụzi kịta ebe anyị ma na-enwe wonderful edifices monumental pieces of architectural excellence anyị jecha wee chịkọta ọnụ consult sia market leaders ma trade fair ma wuse and so many other places tupu ebido ọlụba ebe a emphasize shop ya na mmadụ ịtọ gbatịrị aka ha akọbachara ya ndị alaba bịara ebe na ndị trade fair na-eti enwego m experiences eso wee lụọ aspanda anyị nwa nọbụrụ idumọta eso wee rụọ Malaysia market ọ n'Imo eso nwee shops there eso wee rụọ Obani eso nwee shops there Obani market mgbakuturu afịa Ụmụahịa enwere m na Nkwọ Nnewi so ife a abụrụ ife mmadụ amarọ na agadi nwaanyị ada aka nka na-egwu ọma agba ịbata na WhatsApp group a 600 and something investors ọ n'ime 600 ndị a ka almost 200 committee goro ego kwụcha ma ụgwọ ana so estate a na-achọ ịbakịta ọ ya enwe 2 security gates mbụ the estate 2 security gates ị gara na first gate succeed ye emaga second gate ma ọ bụrụ na enwero executive endorsement from onye na-achọta ife anyị na-eme abụrụ ife ụmụazị obere oge anyị egosi unu perimeter fencing gosi unu entrance gate ya ịfụsịa flower cape ịfụ everything iro garụ n'ụlọ niile enwere ụlọ dị n'azụ ibe nothing like na achọ mana dị n'iro iro garụ anyị emero economize iro maka iro road network with the beauty of estate anyị ma personalities dị involved na ndị invested ebe a enwere who is who ndị asị ma akpọ n'afa ha ụfọdụ were acres 8 acres factories na-arụ ọrụ ebe ahụ na dị 6 ekwubugo m ya kedu ife ị na-eche ofu ọnụ shop ebe a eberi ego egburu ya na ntụ ife nọba almost 5 million emecha ọgbadata 4 point ọgbadata 3 point asị ya oke ngwakwụtazi obere ego ịda na ịkwụta 750,000 or 1.2 ịkwụta ya ego ga-epezie mpe agbariere gị nke ọzọ for months ịkọmiti ego agbariere gị nke ọzọ inwe ike ịkwụ ya 12 months inwe ike ịkwụ 10 months inwe ike ịkwụ 8 months ịkọmiti 750 ma 1.2 the higher you pay the lesser the remnant of your money the balance ya kedu ife ị na-eche
ndị Igbo dị ka S-beat all over the world. Ọ maka ụmụnne anyị na ife a na-eme enwe na Igbofobia na Naịjirịa ebe a na-ekwu Lagos ebe a emegara ndị ugwu asị anyị naba maka anyị na-efegharị ka nkukuruboba, anyị na-efegharị ka akpagharị ka atụrụ enwere onye nche. Anyị rụ Balogu, anyị rụ Mandilas, anyị rụ Trade Fair, anyị rụ Wuse Market. Afịa niile na-ehi odo na Naịjirịa ọ ndị Igbo nọ n'isi ya. Kedu nke anyị ji aka n'ala Igbo? Ewepụ na gọvanọ Alex Oti na-eme ife ọ na-eme n'Abia steeti, anyị ama na this beautiful section dị na Ariari, anyị ama ịfụrụ nọ dump ka ọwụ refuse dump mana na-eke Ariari dị aka mere azụ ọgba nkoroko. Kedu ife ị na-eche nwanne m? So projekti a anyị enwe 5-star hotel 5 ebe a, anyị enwe amusement park enwere ebe ọ dị. Amusement park na-agwa unu tina papere mpe n'ife a na-achọ ịrụ ebe a. Anyị enwe central shopping mall, nwekwazie minimart n'ime the estate. Ịbata na the central shopping mall ọ na igotara efe ịchọ ịma na ịbakwazie n'ime estate ị kwesịrị ịpụtaba iro. Ihe anọnwụ n'ime Lion Business Park for 6 months without going out. The best of water na Nigeria bụ na Night Mile ka ọ dị. Ife na-agwụ dị na Night Mile n'Enugu State, about 2 minutes from Express ịbanyego n'ime afịa. O kwesịghị ọka geeti afịa dị na Express ọnya ka eji wee nye 2 minutes, less than 2 minutes. Isi ọka na-agbagota ịya afụ nnukwu billboard edere Lion Business Park very big. Ebe a ka enwere access road, ụzọ ịtọ ka esi abanye ebe a. Imagine ebe nwere 2,000 hectares of land, hectares ọ bụrụ acres. Ife ọ bụ na achọ na city dị ya, ife abụ city in another city, microcosm of heaven ọ ife a na-achọ ịrụ ebe a, a miniature. Ekwekwana ka ọkwa gị n'ofe kebe onye amara mgbe ekere nkwa ụkwa. Who is who abatago ebe a, even na the group ọ dị very calm. Imagine ebe ị nwee shop, nwee ụlọ, nwekwazie warehouse, afịa gị bata agbapụta ya ebe ahụ. Just think about it. Enwe ebe a na-asampụl afịa ahụ, nwee warehouse ebe a na-eme offload. Ịchọkwa ị na-erent warehouse otu ọ dị sema na Alaba, ị bịa goro ana enye gị na enwe 2,500 square meters, enwere 5,000, enwere 10,000. The size of factory ọsọ nya bụrụ anyị enye gị dị ya n'ebe ahụ. And ewechabago okwu ya maka agwa gị ego na ọ na-achọ ịgbago nke a na-ebido access road a now. All the breweries enwe na South East ebe a ka ha situate because of the best water, not spring water. Mmiri okwute dị na Night Mile, the best water. Ma akwara Famba ka ebe a ka ọ dị. All the breweries ebe a, Nigerian Bottling Company ebe a ka ha situate their factories. So what are you waiting for? Night Mile is metropolis. If about less than 10 minutes to the airport and less than 15 minutes to Anambra Airport, less than 10 minutes to Enugu Airport, so in the middle. Isi na afia pụta ịchọ isi ebe a jebe Nsụka, isi ebe a jebe Benue State, isi ebe a gbadata Anambra, isi ebe a bata ime Enugu jebe, and so many other places. The road network is wonderful. Ihe anọ nwe ebe a lụọ afia gị isi ebe a bụrụ ya mee export maka enwere import and export free duties. Onya ka o ji wee bụrụ free trade zone. So afia dị ya, industries dị ya, residential estate dị ya. Ebe afia dị na industry dị, ị ya agba about 8 minutes or 7 minutes nweta ebe residential dị, mana eji fence, concrete fence wee fence ha ncha niile. Enwere ife dị ka ọgbọ na-eche agụ. The topography of this place is wonderful, nothing like n'ụlọ zere eze. Ị na-ene anya n'akụkụ ebe na-afụ ife a na-egosi gị. Efu ife aka na-emepe, kedu ife ị ka na-eche? Ewechabago shops. Ibi solo ruo bụrụ landlord, anyị achọrọ nke ya bụ ndị aka ji akụ ha eje akịcha ya elesizie ndị mmadụ n'elu. No, onwe ndị na-like ready made, no problem. Mana ọ bụ na ị nwere vision. Ịma na vision without mission is television. Or mission without vision is also television. Inwe vision, ị ya ama na isoro were kwadoro materials turn ya into finished goods, ị enweta at a cheaper rate. Oge alụ trade fair, ego one ka ji were rụọ trade fair. But now shop ebe a nọ 45M. Building materials nke dị na side Ogidi ka nna nụ na shop ya na-eru 80 to 100M, kịta million now. Mana ego one ka alụ shop ebe a, enwe oge ele 10 million, enwe oge ele less than 10 million, kịta bụ 100. Anaghị ekwu nke a kịta, ma ego portion a na-arụ shop ma ego eji alụ ego one kwan. Building ịtọ ya dị na residential estate, venji akọwa ife abụkụ na-aghọta ife a na-eme maka ndị na-ajụsị ajụjụ. Building ịtọ, anyị enwe block of flats, commercial building, section ya dị iche. Anyị enwe duplexes, stand alone, section ya dị iche. Then anyị enwekwa semi detached ya, anyị enwekwa bungalow maka elderly people.
ọtụtụ nọ si America ịbata na group a more than 400 na abroad. Onye ka ọrụ a ji wee na-aga aga maka ọnọba ya the economic crunch and the political upheavals anyị nọ na ya eme anyị nwekwa shockward improvement na the project. Ma the project is wonderful. Ma akwa na Enugu steeti ka wee nwee na the whole South East. Ha ka nwee landmass. Anambra steeti bụrụ smallest na the whole Nigeria ya na Lagos. So kpọọ n'ekwentị ya ndị God's Agenda Production ka anyị tinye gị n'ife a na-eme. Ịkọmiti obere ego iso bụrụ landlord. Ị ya agbanwu kontena gị free. O si na onye port pụta, o si apapa pụta, ebe ọ na o si wee pụta, ị ya ebunata ya free. A na-achọkwa igwocha River Niger. Ke nke adịkwa n'Imo steeti side awọmma maka ogene ife niile aka a na-ekwu nke dị n'iru ka bata n'oge bata n'ụgbọ na-aga aga maka onye ọ nabara moto n'ụzọ na rito n'ụzọ banye moto na loading pit ka ị ghara abanye na one chance. Niile n'ebe a ọnwụ na adịbat niile na-eme na-enwe na stories enwe ka o si wee dịrị gị ndị arụ adịrọ anyị refund ọha ego na ife ụmụnne ka anyị na-eme. Oh yes, ife kwọta ada agba ngọ eziokwu na-akwọta mana okwu asị na-agba ngọ gbaa anyị n'ekwentị ka anyị tii gị n'ife a na-eme. Lion Business Park in collaboration with the God's Agenda Production, God's Agenda Real Estate Ventures as well. Ka ị nweta shop, nweta warehouse 40 square meters, shop 15.55 square meters. There na 600 square meters, 464 square meters for bungalow, 500 square meters for duplex. O ndị na-achịrị ya tu na ha need the spacious compound. Kedu ife ị na-eche nwanne m ekwekwana ka ọ kwa gị maka emere a na-efe a na-eme gị taa ego a ya agbago times 3 ọmụnwa na yo the board since ha biko na ife eji akpọnata ndị be anyị esika ọnya bụ na ọ galabeghị ọnụ jeekwa na ọnụ na nightmare ka ifefe a na-agwa gị ekwekwana ka ọ kwa gị kịta ndị sinetọ abịago wee fụ na ife a na-ekwu bụ eziokwu. Steeti gọọmenti nwere equity ebe ahụ, 4 communities nwere equity ebe ahụ, enwe trust fund emeghere ha so that ife ọnụ ha na-enweta na afịa dị na be ha ụmụazị a na-afụkwa the social infrastructure social amenities eji ya wee lụ. Ọ bụrụ nke ọba n'aka ọba n'ọnụ emechazi enwe community problem there. I chọrọ ka ụmụ okorobịa n'ebe a ka ha dị established so if I correct some mistakes eme na so many places enwesịa abandon project afịa ndị arụ ha arụ ọ bụrụ ebe a. Lion Business Park bụ egwu eji gbaa anyị n'ekwentị ka anyị tii gị n'ife a na-eme. Ọ bụrụ na ị bịa tata ịma na ọ ya bara gị zisa ihe onyonyo aha m brother Paul Chigbo ka emesịa nụ.